okwu na-agala ndị na-ese okwu na famili ịghọtago. Nke bụ eziokwu bụ na ibe sọ ọgụ nwee n'ụwa ị nwere ego ị nwere akụ niile dị n'ụwa ọ bụ na ị nwere famili ịghọtago. Ịma na ozuro isi ebu na ihe enwe famili maka na ozu dọlụ onwe ezigbo ibe ma eghe ebe famili ga-apụta ọkwụetago dị ibe ahụ a na-enwekwa eri ndị bụ ezigbo oyi ekwubugo m ya na vidiyo m enwe ndị bụ ezigbo oyi n'ezi ọkwụetago. Mana ibe m na-ekwu tata bụ ibe gbasara esemokwu dị na famili wee na-asị biko dododo amaka ọdụ kọwala onye nwe jee ka gị na ya mezie ịghọtago. Ndị na-ese wute nnebe na nnaba, ndị na-ese wute ụmụnnebe, ndị na-ese wute nwanne mama ma nwanne papa ịghọtago dị ebe ahụ unu ga-eje ka unu jee kpezie ịghọtago. Bikọs na onwe mgbe agha aga oluo inidi ebe banwe na onwebe inidi gị ịghọtago dị ebe ahụ ka ọ wee dị mma. Bikọs na ọ bụrụ ịpụọ n'ezi ị na-ekpe udo, ịpụọ n'ezi ị na-egosi na udo dị